isi ya tugolu nwanụ ege tugolu ka mụ na-Udezuluigbo ọnụ onye ọma na-ege n'elu ijebe ejebe nwanne m niile jelu n'ife imelu Igbo karịrị akarị kedu onye ị na-ekwuzi maka ya nụ Ichie Barrister Sir Godos Ejike Emenu Udezuluigbo ọnụ the second na N'Ọbani Idemili ya na ala ụlọ ya nụ Dr. Lady Ebele Ejike Emenu Ugodie Udezuluigbo ọnụ na n'ụwa nụ odogwu n'ịdị mmanụ ọga okwuluọla ndị Igbo n'Igbo na mmọnwụ nụ ibubo ndị ọbanụ n'iso na mmọnwụ odogwu nwa na-ekele m ibi melụ ndị ọbanụ anyị Ọbani Idemili n'obodo mụnụ ibi mele ya lika na ibi nyela anyị n'ụwa gbalụba n'Udezuluigbo ọnụ oge nwa na-edu ụzọnụ nwa m ụgbọ egbe na baa ibubo ndị ọbanụ ka mụ na-akpọghị Udezuluigbo ọnụ ibubo ndị ọba onye ọma n'ịdị m mmanụ ijebe ejebe n'ike ejele ibubo ndị Udezuluigbo ọnụ anya na-aka eji anya niile lụrụ ya okpuru ọga n'ọzọ okpuru ụlọ ndị Igbo onye ọma n'ịdị mmanụ ezie maka ezi owi ego ọgbagodi sekọndụ n'obodo ezi owi odogwu nwa alaka ji yes Udezuluigbo ọba abata na N'Ọbanụ N'Ọbani Idemili ibi mela ya elika n'ụwa mụ ibutelu transfọma nụ otinye n'ogbenu ya ya ime bọbụ ịgbapụrụ mmiri n'ogbenu ka ihe bụ mmiri n'ụwa nụ Udezuluigbo ọnụ Udezuluigbo ọnụ na mekeneyi odogwu ọbụla ile kene ibe nna melu ka nwa na-eme na-agụ ga-amụ agụ mgbada ga-amụ mgbadanụ ewu na-amụ ewunu na nna ya bụ nnukwu odogwu iwepụta kalịsịa n'ụwa nụ Udezuluigbo ọnụ ụnala ụlọ ya oyolima yes leze na ọmalịcha nwanyị ugodie nwanyị dị mmanụ ugodie nwanyị ọma ọ bụrụ ọkalịsịa dọkịta dị mmanụ nwanyị ka ibe ya abụọ ji ka isi ugodie nwanyị ọma nwanyị mara obi dị ya dịka oji ogbu anụ dị Ugodie nwanyị ọmalịchabanụ yes Udezuluigbo Udezuluigbo ọnụ n'ụwa mụ n'ọbụ n'isi bibe ebe na kalaka anyị ga-ejezi n'ọwụmụnụ nwanne malụ nwanne ya nụ ị na-enyelu ndị ọba aka nụ aka ezochi eze na N'Ọbani Idemili ibu ụgbọ ndị ọba Udezuluigbo na nwa m ụgbọ egbe na nwa m ụgbọ egbe Udezuluigbo na ozigbo uke na eze ndị ahụ ya uke na ụmụ nwanne ya Udezuluigbo na oge nwa n'idu so na obere nwa n'idu Udezuluigbo bayi n'Udezuluigbo na ibutelu
otinye n'ogbenu ya ime bọkụ ịgbapụrụ mmiri n'ogbenu ka ihe bụ mmiri n'ụwa Udezuluigbo nụ Udezuluigbo nụ na mepepeghị odogwu ọbụla ile nne ibe nna melu ka nwa na-eme na agụ ga-amụ agụ mgbada ga-amụ mgbadanụ ewu na-amụ ewunu na nna ya bụ nnukwu odogwu iwepụta kalịsịa n'ụwa Udezuluigbo nụ ụnala ọlọ ya oyelema yes leze na ọmalịcha nwanyị ugodie nwanyị dị mma na ugodie nwanyị ọma ọ bụrụ ọkalịsịa dọkịta dị mmanụ nwanyị ka ibe ya abụọ ji ka isi ugodiye nwanyị ọma nwanyị mara obi dị ya dịka oji ogbu anụ dị ugodie nwanyị ọma lechabanụ yes Udezuluigbo Udezuluigbo ọnụ n'ụwa n'ọbụ n'isi bibe ebe na galaka anyị na-ejezi n'ọbụmụnụ nwanne malụ nwanne ya nụ ị na-enyelu ndị ọba aka nụ aka ezochi eze na n'ọbanide mmiri ibu ụgbọ ndị ọba Udezuluigbo na n'ọba anwa m ụgbọ egbe na n'ọba nwa m ụgbọ egbe Udezuluigbo na n'ọba ozigbo ukene nse ndị ahụ ya ukene ụmụ nwanne ya Udezuluigbo na n'ọba oke nwanne dị nso na obere nwanne Udezuluigbo bayi Udezuluigbo na n'ọba na nta maazị aka n'elu ụwa Udezuluigbo na n'ọba Udezuluigbo na n'ọba yes Udezuluigbo na n'ọba ịbata na Lagos steeti ndị obi ijele akanụ ndị Igbo ijele akanụ lezanya na fa bara ụbanụ Udezuluigbo nụ onye ọma na ịdị mmanụ ịma na agbalị usi nke na-ekulu nke na-enwuanụ na daza eze azọ n'isi nụ Ichie ebe ahụ ịgaba n'ilu nụ Ichie echiri echinu onye ọma na-ede akala aka m ga-ezi n'udo ibu ụba ndị ọba Udezuluigbo na n'ọba ibu ụba ebe anyị Udezuluigbo na n'ọba ọ bụrụ oge agaba n'ilu Udezuluigbo na n'ọba ibe ibe na n'ọba elikanụ ibe ibe na n'ọba ibete na n'ọba Udezuluigbo na n'ọba Udezuluigbo na n'ọba oji prọsọ mebe Udezuluigbo na n'ọba onye ọma na-ede mmadụ Udezuluigbo na n'ọba oji nwunye na ihe Udezuluigbo na n'ọba Udezuluigbo na n'ọba
Yes, in any Japan, present, Mama. I be present certificate as a share Udezuluigbo 2 of Oba. Igwe is so now Ogwe will share Udezuluigbo 2 of Oba. I took after my father. Praise the Lord. Hallelujah. God is good all the time. Thank you. Ichie Udezuluigbo na-akwadozi ka ọ baa ya na ụlọ ya mgbe ha bịazi fụsịa ma ọ mee bọọbịa nwaanyị. Mama mana nke Obidie one. Ichie Udezuluigbo n'ọbatago live. Dịka anyị na-agwa bụ Udezuluigbo pụtago live, ọ na-achịatago o mechaa n'ife a ga-eme. Ichie Udezuluigbo, yeah. I don't know if Udezuluigbo. will not see their end, but they will see the end of this road. Lord, we pray for life, we pray for good health. Father, we pray for financial blessings, we pray for wisdom, we pray for understanding. In that giving to them will not be a problem to them. It will not bring problem to their family. Instead, it will bring more connection and more open door. In the name of God the Father, in the name of God the Son, in the name of God the Holy Ghost. Amen. The day is good. Second, na nobody yana lolo yanu. Doctor, lady, ebele, ejike menu. Ugodie Udezuluigbo ọnụ n'ụwanụ odogwu n'ịdị mmanụ ọga okwulọla n'Igbo n'Igbo na mmọnwụ ibubo ndị ọbanụ n'iso na mmọnwụ odogwu nwa na-ekene